wonu ụmụ Igbo ndị ọma na-ege m ntị. Ndị wonu ebe niile unu nọ, maka ama m na Igbo gbasasịrị na mba niile nọ n'ụwa. Ndewo na anyị ekene Chineke. Afa m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu. Ntọnaanị ọdịnala na omenala Igbo na-amasị nke ukwuu. Ndewonu, tata bụ 27th November 2024 n'ọgụ afọ ndị Bekee. N'ọgụ afọ anyị bụ ndị Igbo. Taa bụ anyị nọ n'ọnwa Ajanị. Tata bụkwazị Orie. Ndewonu, ekene m unu. Kenesi unu ike. Akacha ndị na-esonyelu m na Instagram. Otego fa na-asị m kụzie maka agwụ. Mgbe kweba nkwa. Agbakwuru m fa izuụka gara aga na izuụka na-aga m akụzi maka agwụ. Mana ife dị na ya bụ na ife dị na agwụ erika. Nya mma nkụzi cha maka ya tata ka ife onyonyo ya alụ itebe aka. Aga m egbuji ya na nkeji 3 izuụka a aya m akụzi maka agwụ ya na mmadụ oyi. Izuụka ọzọ ga-akụzi maka agwụ ya na ndị dibịa. Ọ gasị nkụzi maka agwụ dị n'ezinụlọ na ụmụnna. Ndewonu, ọ gịnị bụ agwụ? Agwụ bụ mmụọ. Agwụ bụ mmụọ na-afụ maka onyinye na ngọzi. In general, ife agwụ bụ ife niile na-apụta ife na arụ mmadụ bụ mmụọ. Ndewonu, n'izuụka aga m akụzi maka agwụ ya na mmadụ oyi. Onye ọbụla abịala ụwa nwere agwụ. Otu anwa onye ọbụla abịala ụwa si wee nwee onye ụwa mọchi. Otu a ka ọ dị n'agwụ. Ọ bụrụ na ị gere maka nkụzi na onye akaebe, jee ka ige anya maka agwụ sokwu na ndị akaebe. Nya tupu mmadụ abịa bụ ụwa, a na-akpa akpa. Mmadụ ada anọkọta dakapụta n'ụwa. Mba, a na-akpa akpa. Tupu mmadụ abịa bụ ụwa, otu anwa esi wee kpaa alụ na mmụọ onye ga-anọ ụwa, onye ga-abụ onye ụwa, onye na-anọgharị ụwa. Otu anwa ka esi akpakwa ndị otu ga-eso onye anwa wee bịa ụwa ka o wee mee ife ọ kwedara ọchị ime n'ụwa, menwe onye ọfụma. Otu a ka ọ dị agwụ. Onye na-abịa ụwa nwere ife ọ na-abịa ime n'ụwa, ọlụ na-abịa ịlụ na nkụzi, egwu, afịa. Wee wepụsị onye ka agbụ ji bụrụ onyinye na ya na-abịa igwu egwu. Ife ya eme bụ na mmụọ akpa anya akpa, achọba agbụ ma agbụrụ ndị na-akpị agbụrụ ọkwa, ndị na-akpị agbụ na-agụ egwu. Agbụ na-eme ife ahụ ya iche ịbịa mee. Ewepụta atụba onye ka ga-amụ nwa, onye na-achọ nwa na-achọ ịmụ nwa, ewepụta akpabịa. Ife eji aje na agbọ na-eme ife ịcha ịbịa n'ụwa bụ ka o wee dị mfe, maka na mmadụ dị gifted, dị talented bụ ofe ife, na onye anwa dị nurtured bụkwa ife ọzọ. Nya a ga-achọba agbụ anwa agbụrụ anwa na-eme ife anwa na-agụ egwu anwa, amụọ onye anwa na ebe anwa ka o wee dị mfe ịnọchi onye anwa. Amụrụ anị ya anụnụ, ọ bụrụ ya ebe a na-agụ egwu, ife gbasara onwe ka ọ bụla nna ya ma nna ya efu ya ọgụbanye egwu maka mmụọ anwa anọ n'ezinụlọ ha. Ọnya ka o ji abụ ịbịa n'ala Igbo, ị ga-afụ na onwe ndị befa na-emekarị ife dị otu a, na-azụkarị afịa, na-akwakarị akwa, na ọ dịcha n'ezinụlọ n'ime omefe ife eji mara ezinụlọ ahụ, maka na agwụ anwa dị na ebe ahụ. Ịghọtago? Nya na-akpa akpa wee kwado wee bịa ụwa.
ọkachakwa oke agwụ maka o nwekwalụ ndị ga-abịa bụ ụwa ọ bụrụ na facha igwu egwu mana ọ bụrụzi egwu ya na ụdị anwa nya nwezikwa ike ama nchọba ụdịlụ ezinụlọ ahụ ebe a ga-amụ nwa onye anwa mana onye ọbụla na-abịa ụwa nwere onyinye dị iche iche o ji abịa nwee nke onye ga-akapụta ife nwee nke na-adapụta ka ife agwụ na-agba ama ọ na-ebido n'ụmụaka gbụgbalị ya mana ife na-eme bụ na anyị adịghị enebala ụmụ ife niile anya ịmụrụ na nwa na-ene nwa ahụ anya ọ ga-enwe ife ọ na-emekarị ọ bụ dịka ndị nọ na bekee ị ga-afụ ndị nkụzi ga na-agwa ya na nwa a na ife ọ na-eme a na-afụkarị ya mgbe fa pempe dịka mgbe fa nọ ma nọsri skuul ma praịmarị skuul ka a na-afụkarị onyinye anwa ị na-agụ rịpọtụ nwa ị ga-afụ mana amarọ m ndị be anya na-enebekwala ndị nkụzi anya na-ebekwala anya ọ bụgodị na ọ bụrụ ndị nkụzi ndị nne na nna kwesịrị ịdị na-enebe anya ọ ga-enwe nwa ya ọ bụ na nna ya na-agụ egwu oge niile osolu nna ya na ebe ọ na-eji agụ egwu ọ maka na ọ ife ọ bịara ụwa ime o nwee nwa ọ ga-abụ oge niile obulu bọọlụ ya na-eji gba bọọlụ ụfọdụ ndị mụrụfe etibe efife jee bụla akwụkwọ ya ịgụba n'ọgụ niile na-agba bọọlụ nwekwa ike ọgbọ bọọlụ ka ọ bịa ịgba ka anyị ji nụ nwaanyị na-adị na-enebele ife anya ife niile abụrụ etibe nwatakịrị ife etibe mkpu nwatakịrị nyebe nsogbu ịma na onwe ike onwe agwụ na-enye nsogbu maka na onwe mmụọ na-enye nsogbu ma ndị otu na-enye nsogbu ife agwụ nwekwara iru na-abụ ife agwụ ji nwee n'iru na-abụ bụ nke kacha nke bụ ọ bụ na oke agwụ na onwe ife ọbịa uwe ime ọbịa agbaziri ya nya ọ bụ na nọchọrọ ya maka mmadụ nwere ike dị gifted talented onyinye o ji bịa ụwa mana a ga-agbazi ya n'ụlọ hazie ya nụ onye ka ọ ga-ejide mkpa na amụli ya n'ezinụlọ eji efe anwa amalụ emụọ ya na ezinụlọ eji efe amalụ ọ dị mfe ịgbazi ya ka o mebe ife ahụ ọ bụ ime ifụrụ na a na-akpa akpa na mmụọ nwere onye na-anọkọta adakapụta n'ụwa mba ịghọtago nye ọ bụrụ na agbaziri ozi agwụ anwa dobe iru ya ọfụma ka o mebe ife o kwesịrị ime ọ mmụọ ka nya na ya yi n'obi ụwa nọ akpala akpa wee bịaba mmụọ ga-anwa ga na-enye agwụ anwa ebido nyebe nsogbu otu a ka ọ dị chi ya ebido nyebe nsogbu otu a ka ọ dị ndị otu ya ebido nyebe nsogbu si ọ gịnị ka anyị bịara ebe anyị ma gịnị ka anyị na-emezi ebe a ọ bụrụ na ife a ka e kwuru n'ime ọ bụ na anyị ama mmenwere ife a ka anyị chọọ n'ife ọzọ mebe ma ọ ka anyị nachiba azụ ọnya bụ ụfọdụ asị na agbụ na-enye ụfọdụ nsogbu ụfọdụ maka agbụ nwere iru na-abụ otu ahụ o si bụrụ mmụọ na-afụ maka onyinye o nwekwara ike imebi ịghasa aghasa na ọ bụ na agbaziri ya ma ọ na-ebu na edokwara ya onwe nke a kwesịrị idekwa otu osisi na agbụ na-agba ama mgbe ndị nlọta na mgbe nọ sekọndịrị skuul ọ na-adị bụ onwekwa nke ndị nkụzi onye nkụzi pịatisi n'ife ọpịa m mgbe ahụ maka na nna akụzi ndị ka m na klaasị eji nyefe aka fọwada asaịmentị o wee chọpụta na ọmụmere ya wee kpọpụta m n'iru klaasị wee pịa m ife ọpịa m mana onwe ife na-eme karịa mgbe a ọ na-adịbụ onye nkụzi kụzisie ife pụba ụmụ akwụkwọ onwe ndị ka mụba na fa aghọtara ya mụnwa akụzibeziela ife onye nkụzi akụzi so ịma ụmụ ife a na-eme mgbe a bụ ma ọ fa abịazịa na be anyị febula akwụkwọ ya ka nkụzielu mana mgbe m na-eme ife ana m ewe na ife egburi egwu mana amarụ na agbụ na-agba ama mmechakwa jekwa mahadum gụọ ife nwa ngụlụ nchọlụ ife ngụ na ife ngalụ nweta nnukwu ọrụ ọkwapụ m ebe a ọ jezie m jee kụziri ebe ahụ akụzi agbụ na-agba ama ka anyị na-enebela anya ya ụmụnne m ọ bụrụ na o nwere ka ife bụ imebere ya n'ife anwa ifo na gị na mmụọ gị eye ife niile jụrụ oyi n'anya ọfụma nene onwe gị ọ bụrụ na ọ dị ka ụwa na-atụgharị gị na ịmara aka nne gị mara aka ekpe gị na nwere ife itinye na-aga gbaa mbọ
ife izi ihe mee bụ malụ mmụọ nọ onye ụwa onye nọ mmụọ nọ ya ụwa ịchọpụtara ana nke ama idokwa anya ịchọba agbụghị ana ị agbapụ ya n'afọ ife a ka ebe gịnị ka ị bịadọla owu ime anyị asị gị n'ime na-agbụghị bụkwa ife dị otu a na ị nwekwa ike zụọ afịa na ị nwekwa ike ọbụla akwa na ya aka gị na ị nwere nka nọ nke a ka iji mana ife dị na nka na bụ na imepe agwụ mesibie ike ife agwụ gị bụ ọ bụzi nọ nka na o nwere anya nka na ịkwa akwa o nwere anya nka na igwe egwu o nwere anya nka na ịzụ ọfịa o nwere anya nka ma nke a bụzi no skills no you need a skillful mana tupu mmadụ anwe adị nka dị skillful ọ na-ewe oge nụnụ maka agwụ a ya aka n'aka nụ na ya azụ ya nọchi ọnya o wee bụrụ ife o kwesịrị ịlụ na-aghọtaghị ya ife anyị na-ekwu maka agwụ ya na mmadụ oyi nye nwere onye ya na agwụ na-ayịrọ anyị ncha niile gee ntị ụmụnne m onye ahụ bụzi n'ụlọ ọkwa ịfụ mmadụ anyị bụ o nwere ife anyị bụ na-abụrụ mmụọ ọ mmụọ na-eme ife niile nke anyị bụ na anyị yi mmụọ anyị yi fancha niile ma chi anyị ma agwụ anyị ma ndị otu anyị fancha niile anyị na fa ya akwadola akwado bịa ụwa ka alụọ ọlụ kwesịrị ịlụ ọ bụzi na emebụrụ ya ka esi wee kpaa enyebe ezigbo nsogbu nnụnụ nyebe nsogbu nwe nke ya eme mmadụ tipụzie agwụ nwee ike ime mmadụ ọma nnu dị agwụ nwee ike ime mmadụ ọnụ ọdị ya ọpụta agwụ nwee ike ime mmadụ omebe aka ntụtụ agwụ nwee ike ọgbaba akwụna ịmaka ụmụ ife agwụ na-emesi gasaba ndụ onye nwa ka ọ bụrụ ife akpa ka a na-emezi ịgotago ụmụnne m ụnụ agbazinala omenala omenala anyị Nsụka omenala anyị dị mma omenala anyị bụ ụzọ ndụ ife anyị kwesịrị ịdị na-aghọta ka anyị ya alụ o nwere onye ga-afọ bụrụ ugbo ka ọ na-akọ mana anya na mmụọ onye ayelo oge ọbụla obi adị ya aṅụrị ọ bụrụ ife niile bụ bute ego bute gbaa private jet ọ bụrụ onye ọbụla bịara ụwa ịgba private jet ma azagwa ka nna gwa ọ dị n'akala aka nọ ọ gịnị ka eji bịa ụwa kedu akala aka eji bịa ụwa ndewo ụmụnne m etibanye m n'ibe nkụzi a anyị ekene Chineke Chukwu okike nọ n'okike kene chi nta niile nọ n'okike kene mmụọ niile anyị na-afa anyị n'ọlụ niile fa na-alụ na ndụ anyị na n'ala Igbo anyị ekene gbasịrị ike n'ọnwa aja anyị a n'oke abụrị kene fa ncha sifa biko ife akụ ike agwụkwa na fa n'ọlụ ike agwụkwa na fa na ndụ anyị fa biko ife anyị na-ayọ fa bụ fadozibela anyị anịba anyị ka ọ dị mma ka ọ dị mma na-aga karịa ka ọ dịbụ ife anyị na-ayọfa biko fa na-ebela anya na ndụ anyị fa chebe anyị fa dobe anyị fa biko gọzie anyị fa biko mee ka anyị mata ife anyị bịara ụwa ime nyela anyị aka ka anyị chọpụta agwụ anyị ka o wedịla anyị na mma ka anyị wee nwee udo anyị fa anaghị ekene m unu ọkachakwa ndị na-esonye n'Instagram unu bụ superstars ndewonu unu na nkwado unu na-enye m na-eme m obi aṅụrị daalụnụ ana m asị na ọ ya adịla unu niile mma ya adịla anyị niile mma ife niile bụ ife dị mma anyị tinyela aka n'ọnwa a n'izu a ife ọbụla na-eweta ọṅụ na-eweta udo na-eweta agamniru na ọya gagbado ndewo na ụmụnne m anyị kọ nọ na-awụ ịma na asị bụ nọ mbọsị nta ka anyị chọọ na owele nje n'ụka akala aka n'isi ka eji ekwu ya ụmụnne m ndewo nụ n'izu ụka ọzọ agwụ ndị dibịa ka m ga-akọwa ọ gasịzịa nkọwazịa maka agwụ ezinụlọ na agwụ dị n'ụmụnna mana ife ị ga-aghọta bụ na ebu ya mapụzina anyị n'ịnụ maka agwụ bụ onyinye mmụọ na-afụ maka onyinye na ngọzi ife agwụ na-alụ mmụọ ka ọ bụ o so anyị ncha inwelu nke ya nwere m nke m ife a niile bụ ka ọ dịala anyị na mma ọ dị emebi ọ na-emezi emezi mana ọ bụrụ na ị gbaziri ya imeri omebibe emebibe ngwa ndị egbonụ ọ ya dị mgbe ọzọ